The Story of Mr. Pig. Akụkọ Maazị Ezi. N'obodo ụmụ anụmanụ, e nwere anụmanụ aha ya bụ Maazị Ezi. Maazị Ezi bụ anụmanụ na-adị atịtị nke ukwuu. Ọ na-eyi atịtị n'ahụ ya dịka uwe oge ọbụla. Nke a mere na o nweghị enyi ma ncha. Agbata obi ya niile na-agbara ya ọsọ ma na-asọkwa ya nsọ. Ebe ọbụla a kpọrọ oriri, ụmụ anụmanụ ndị ọzọ niile bịacha agaghị ekwe Maazị Ezi ka ọ bata. Otu ahụ ka ọ dịkwa n'ọma ahịa. Enweghị anụmanụ na-ekwe eresi Maazị Ezi ihe, ma ya fọdụzie anụmanụ